N'ịgbaso mmụọ nke olili Obibieri Festival, otu onye ambassador Onyinyeomachukwu site n'otu ya ọbụghị gọọmenti nwe bụ Onyinyeomachukwu Empowerment Foundation enyego onyinye ihe oriri dịgasị iche iche nakwa ego nye ndị onwe ike ọha nakwa ndị ụwa na-atụ n'ọnụ karịrị 500 n'ọnụọgụ na Aguleri. Kansụl ime obodo Anambra East, onye nta akụkọ anyị bụ Etinyela kọrọ akụkọ a n'uju. Onye nyere ihe onyinye ndị ahụ bụ onye sokwa na ndị echiri echi site n'aka eze ọdịnala ndị Enugu Aguleri bụ eze Chukwuemeka Eri. Ọ sịrị na ọ bụ n'ihi mbọ ọ na-agba ịhụ na ọ na-emetụta ndụ ndị mmadụ mere ya ji wee nye ya onyinye nkwanye ugwu nke ahụ. Ya bụ onye nyefere onyinye n'aka ndị mmadụ bụ otu onye na ndị chitere ndị echiri echichi site n'aka eze ọdịnala Enugu Aguleri bụ eze Chukwuemeka Eri mgbe ọ mere mmemme. Ọ sịrị na ya bụ ihe onye nyefere ndị mmadụ bụ iji wee hụ na ya buturu ntaramahụhụ na ihe isi ike nke a na-ahụ n'oge ugbu a, ọkachasị na ndị ụwa na-atụ n'ọnụ. Ihe nri ndị ahụ o nyefere bụ ji, osikapa na garị. Mgbe ọ na-anabatazi ndị ahụ na Obugad Enugu Aguleri ka eze risiri na ya nyere ambasadọ Uwecha ya bụ onyinye echichi n'ihi na ọ bụ onye na-enyere ndị mmadụ aka ma na-akwalite ejije Igbo, si na site na nke a na ọ ga-eme gaa n'iru. Mgbe ọ na-agwazi ndị mmadụ okwu ka ya bụ ambasadọ Uwecha kọwapụtara na ọ bụ ebumnobi ya ibi dịka aha ya si wee dị, na ọ bụ site na nke a ka esi wee na-enyepụta ndị mmadụ onyinye dị iche iche iji wee nyere ha aka ma yozie ndị nwere ebumnafọ ka ha nyere ndị ụwa na-atụ n'ọnụ aka iji wee hụ na ha bụ ndị na-eritụkwanụ ihe oriri, si na ọ dị mma ma a na-akụnye mkpụrụ n'ime ndụ ndị mmadụ. Oke akụkọ bụ Etinyela maka akụkọ ụwa ABS.